Anyị alọghachila ọzọ n'izu ụka a n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. O nweela mgbe ị nụrụ ka mmadụ na-akọcha enyi ya site n'ịkpọ ya Oji Ụkwụ Eje Aba? Papa. Ọ bụ n'ihi Chukwuka Ụlasị ka okwu ahụ siri pụta. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ihe n'uru. Ọ dị mma, Papa. Ọtụtụ afọ ndị gara aga n'obodo Nnewi, n'ime afọ ndị 18 ka a mụrụ otu nwata nwoke mara mma ile anya, aha ya bụ Chukwuka Ụlasị. Oge nwata nwoke ahụ topụtara nwa okorobịa, o kpebiri n'ime onwe ya na ya ga-eme nke ọma na ndụ n'ụzọ nkwụwa aka ọtọ ma nwee ego iji wee gosi ndị ọzọ ụzọ. N'ihi mkpebi onwe ahụ nakwa mmụọ mgbalị o nwere dịka nwa okorobịa, ọ zọpụrụ ụkwụ njem site Nnewi gawa Aba n'ime afọ ndị 19. N'oge ndị ahụ, o nweghị ụgbọ gbapụtara ihe ndị mmadụ ga-eji eme njem, mana nke a akụdaghị mmụọ Chukwuka Ụlasị.